Ashakacha, all Prince na nala ndị egwu ya. We go start studio. Ikechukwu Udennaka, ọmụnwalebu. Worldwide, ọ bụ maka Ohaneze Ndi Igbo. Nwanne m ngwani ka anyị bụrụ enyi n'Ugbo jebe n'ile Ohaneze Ndi Igbo, ndị ji eziokwu, ndị ji ezi omume, ndị ji ike. Bụrụ eziokwu ndị Ohaneze Ndi Igbo. Ndị okpu redio, ndị okpu mmehie mmehie, ọ bụ ndị nyere eziokwu. Ịbụrụ okpu mmehie nke gbado anya, okpu mmehie ọ bụghị ndị ofeke ezie. Okpu mmehie bụ ndị ajọ agụpụtara, ndị ga-anọ n'ihu wee chịba ndị Igbo. Ndị mụ ihe, ndị bụ ndị lekwuru ndị Igbo, ndị na-ejere ndị Igbo ije. Maka na eji m eziokwu aga, asị onye egwu, asị m mbịa bịa zie ozi. Mgbe nje na Liberia, abịara m Liberia wee laba ebe niile, jebe ime ọhịa, jebe n'ije. Maka na onye bịa n'obodo, ọ ga-agagharịrị n'obodo. Onye jee n'obodo, ya kpagharịkwa n'obodo. Kpagharị n'obodo, ị ga-amakwa nke ebe eziokwu. Ihe fụrụ n'anya abụghị ihe mmadụ ga-akọrọ. Ihe m na-ekwu bụ ụmụ Igbo ka anyị zukọta, ka anyị bụrụ n'ofu, ka anyị nwekwa n'ihu eze, ka anyị so ofu otu, ka anyị kwukọta ndị Igbo. Anyị bụrụ ofu na ihe ga-adịrị ndị anyị mma. Anyị bụrụ ofu, Chukwu ga-afụ ndị na anyị n'anya. Anyị bụrụ ofu, ofu obi na-eya ka mma. Ihe na-egbu egbu, ihe mere eme ka na-egbu. Maka na ụmụ Igbo m furu n'obodo nke onye ọbụla na-agbagharị n'ihe. Esi n'ọhịa, esi n'eze, esi n'ọbịa. Onye nke na-amacha lekwa aha jiri ndị nwayọ. Gịnị na-eme ọkwa ihe anya gị gwara gị? Gịnị bụ eziokwu anya m furu afụ? Ụmụ Igbo ala anwụsịsị na-anwụ ka ọkụkọ. Onye nọkọta ọ na-agbọ n'ụfụfụ n'ọnụ, ndị ọzọ na-agbọ n'ụbara n'ọnụ. Ka anyị so ndị bụ ndị ọma, ka anyị so ndị ma ihe, ka anyị so ndị na-afụ ụzọ. Ohaneze ọ bụ ndị ziri ozi n'ụwa, ndị Chukwu wepụtara ka ha bịa chịkọta anyị. Ọ bụghị chisasị ihe akpọrọ ha bụ nchịkọta. Ha bịara nchịkọta, ọ bụghị nchisasị ezie. Nwanne m pụtanụ n'Igbo, ụmụ Igbo bịanụ n'ezie. Ka anyị so ndị Ohaneze n'Igbo ezie. Anyị so ndị Igbo ka anyị bụrụ n'ili n'ofu. Ụmụ Igbo na-eti onye ọbụla chọrọ Biafra. Ụmụ Igbo na-eto onye ọbụla chọrọ Biafra. Maka Biafra anyị ga-ebugodu ụzọ dị mma. Ị ga-edozi onwe gị n'ụlọ, wepụta ezi ka isozi ozi ya. Ihe anyị na-ekwu ka anyị bụrụ n'ili n'ofu. Ofu obi ka mma, anyị bụrụ n'ofu obi. Chukwu ga-enyere anyị, ọ ga-azụ n'ụmụ anyị.
mere anyị ka anyị bụrụ n'ofu. Ihe na ya ndị Igbo ikwu maka ibe ezi ya ka jikọta n'ọnụ ha, maka na echi etoka, maka ọbụ onye ọbụla ga-abụ n'eze. Onye ọbụla mere ihe akara akara ga-abụ. Ọ bụkwa Chukwu nna na-ekekwa n'oke, o kechala oke, onye ga-ekegharị ya. Ka mgbọba prezidenti Ohaneze Ndị Igbo, ana m ekene gị na Liberia chapter worldwide. Ikechukwu Igbo onye isi onye ndu la Liberia la chi Ohaneze Ndị Igbo, iji eziokwu aga anyị ga-eso nkwanigo. Kọsụmasị ọnwa ga-ebu eze, isi na ngwuru eze ka ịbụ ha. Chukwu egozigo gị were amamihe bunye gị n'isi ya. Chukwu egozigo gị were ike bunyekwa gị n'ahụ ha. Onye nwakwa gị asị m na ọ ga-ada n'ogwu ha. Onye nwakwa gị na ọ bụ chi ka ga-esi ya. Ala m ekene vice ya Nze Chusu, na ala m ekenekwa gị Vice President Ohaneze Ndị Igbo, Liberia chapter worldwide. Ndị na-ekene bụ ndị na-emafu na Liberia, ndị nchịkọta abụghị ndị nchịsasị. Bịa ka iburu ofu Ohaneze Ndị Igbo chịkọtacha onwe ha n'ọnụ wee chọba sekiteri ha, onye bụ onye isi ndị akwụkwọ, onye amụma, onye ozi nke Chukwu kpọrọ bụ ekenene m Frank Pastor Frank, onye isi ndị akwụkwọ na Ohaneze Ndị Igbo. Ana m ekene ndị isi Ohaneze, ndị isi ka ebido Ohaneze na dị mma. Ọ bụkwa ndị bụ eze n'ụwa, ndị Chukwu nyere eze ha ga-abụkwa n'eze. Onye akọchazi na onye Chukwu nyere eze, Chukwu nyere ya onyinye, o kere ya eke. Nke onye prezidenti anyị ọ dịkwa n'iche, onye o nyere na onye gara ya ịga na nara ya n'ụwa m. Ụmụ Igbo biko nịbịanị ka anyị so n'Ohaneze, ka anyị dịrị n'ofu, ka anyị bụrụ n'ofu, ka ihe anyị na-ayọ wee bịa. Mgbe ọbụla anyị na-ekpe n'ekpere, anyị na-ekpe ekpere, anyị na-asị Chukwu ụzọ na anyị ekpere. Nwanne m kakwanịtị na unu ga-edozi onwe unu, ndozi onwe unu, ekpere ikpere Chineke ọ ga-emezukwere gị ya. Ị na-ebikweni ndụ ilele anya n'azụ, maka na ịmaghị ihe ga-emechi ya. Ịkpachapụ anya were nwayọ bie ndụ go n'ụwa m. Okwu ndị Ohaneze na-ekwu bụ okwu Chukwu ziri ya, onye ọbụla ga-edo ntị ya. Ewo ụmụ Igbo nu gedo ntị ya, gedo ntị okwu ndị Ohaneze na-ekwu. Onye ọbụla sobe Ohaneze ka anyị bụrụ ofu. Ndị Ohaneze asị m Chukwu gozie unu ha. Ndị Ohaneze asị m Chukwu nọnyere unu ha. Ewo ihe ọma ka anyị na-ekwu ha. Egwu a bụ egwu ndị kere, egwu a bụ egwu ndị ichie, egwu a bụ egwu ndị nna. Ndị eluigwe nyere m ọfọ si m tibe n'ọfọ, mụ kele ndị na-eme ọfụma, bụ ndị ichie, bụ ndị Ohaneze Ndị Igbo. Ndị na-ekwu maka ha bụ ndị echichi ruru aka, bụ ndị nzere ọzọ, traditional prime ministers. Wee na-ekele Chief Sir Cosmas Okechukwu Babando Bado, President of Ohaneze Ndị Igbo, Liberia chapter worldwide, Chairman Anambra State,
ndị si na Ohaneze Ndi Igbo ya na-aga ọfụma na Liberia. Wee na-ekene Vice President Ohaneze Ndi Igbo Liberia Chapter Worldwide ma bụrụkwa Chairman Imo State na Liberia, Chief Nzechus Chief Barrister Emmanuel Ikechukwu, Legal Advisor to Ohaneze Ndi Igbo, Abia State Chairman. Wee na-ekene Chief John Onwuramaka, Enugu State Chairman. Maka eburu ekele bụ jebere Celestine Okafo, Igwe Ojoko, Alamekene Izu Okafo, Akụkọ Ọjị, unu nọkwara GT Bank ebe a na-emesi ike, Captain 1 ezigbo nwa onye Biafra, Chief Cosmas Agbasi, Eze n'Igbo 1 na Liberia, Eze nyere nwala Ọzọbụrụ, CEO Joy Best Autopass, Claratown, Monrovia, Liberia. Kambere ekele butere Chief Sunday Orika, Second Vice President Ohaneze Ndi Igbo, River State Chairman. Ọ ga-adịrị gị mma. Wee na-agara nke Pastor Frank, General Secretary Ohaneze Ndi Igbo Liberia Chapter. Ka nkelebe Asel Ume, Ohaneze Ndi Igbo Financial Secretary, Anambra State Secretary, Ihara Local Government Secretary, Oke Nwana Lilu, Chief Sunday Okoro, Treasurer Ohaneze Ndi Igbo, Ebonyi State Chairman. Ọ ya dịkwara unu mma. Wee na-ekele General President Nationwide Chief John Nnanna Nwodo, General Ohaneze Ndi Igbo n'Enugu State. Ọ ga-adịkwara gị mma biko ka anyị were eziokwu wee laga. Ohaneze ji eji eziokwu wee laga, jidekwa ka isi eme nwanne m. Wee na-ekele Mr. Titus, Special Advisor to Ohaneze Ndi Igbo Liberia Chapter Worldwide, Nido Deputy Secretary. Wee na-ekele CJ Nwafọ si Abia State wee bịa, Timberline Nwafọrọ Ohaneze n'anya, nwanne jisikwa ike, ife adịghịkwa mma. Ngwa ka eburu ekele bujere Chief Anthony Ụzọchukwu Akụ White, Omenka nna nyere 1, aka ekpuchi ọnwa 1 na Nnewi, President CEO Blessed Timor Group of Company, Liberia, Nigeria, Chief Christian Okonkwo Ọzọ Akụnye 1, Chairman na Russia Progressive Union in Liberia, Ojimoto eme ọjị ya gazikwere gị. Ngwa ka nkelebe Chief Innocent Obiwuru, Akụ atụ egwu 1 na Ọkịja. Ọ kelekwara gị nwanne m, ndị mere na Ohaneze na-aga ọfụma, ka anyị bụrụkwa n'ofu ụmụ ụwa. Ya maka ndị welfare Ohaneze Ndi Igbo, Moses Okwudere David. Ngwa ka nkelebe nkata eji ekwe ego, Nwafọrọ Ohaneze n'anya, onye fekwa eze eze ga-eru ya, 1 million. Onye resiri Ohaneze Ndi Igbo nni, ezigbo nni Ohaneze labericha nwee mmiri afọ ejufa, ya gazikwere gị 1. Ngwa ka njebe na Ganta kwa na anyị nwere mmadụ na Ganta, Nimba County na Liberia. Ngwa ka nkenebe Omotes, Chairman Enugu Anambra and Ebonyi State. Jibakwa ndị Nimba ọfụma, ekekwala asịrị o, maka na okenye adịghị ego asịrị. Ka asịrị gara ịgbasakwa anyị nwa, biko kwa nino ndị Ganta niile kwụkọlọta nị na Ohaneze Ndi Igbo, unu sobe Omotes, onye jabụ onye isi, maka na onye Chukwu nyere ezele onye gị ya. Omotes jisikwa ike n'ọrụ, ka ọ ya dịkwa gị mma. Ngwa ka anyị kenebe ọnwa ndị Igbo na Ganta, ọnwa Igbo niile na Niba County, ịma China, Nwafọ si Imo Steeti wee bịa. Ịnọ na China n'ụtụtụ, ịnọ na Liberia na mgbede, kọntena ezu ike na Liberia niile. Ngwa ka nkelebe nne Emeka Ejezie aka Ụzọkụda Ebubo dịka ọ nyụrụ anyụ, CEO Blessed Nnemeka Autopass, Kimboga na Liberia. Ndị na-emere Ohaneze Ndi Igbo na-aga n'iru, nwanne m jidekwa ka iji. Ka m bụrụ ekele bụrụ Ikemude na Nise Ọka, Truck and Caterpillar Spare Parts na Liberia. Ohaneze nwere mmadụ, ndị anyị ji eje mba ka ahụ. Kenebe Izikiel na Ezeribe Nwanze, Chairman Ihara Local Government na Liberia.
ndị na-eme na Ohaneze Ndị Igbo na-aga n'ihu n'obodo a. Ngwa ka nke n'ebe Igbo 1 na Kimboga ka ị nọ nwanne m. Ya gazikwere gị. Kedu maka igwe ọdụ na Kimboga, ezigbo mmadụ nwanne m. Ka nke n'ebe nna m ochie Ọlụọha Okechukwu sekretịrị Ohaneze Ndị Igbo Anambra steeti. Ọ ga-adịkwara gị mma nnukwu Ọlụọha. Mgbe ka anyị jebe ebe Chief Anthony Ụzọchukwu Agụ White, chairman anyị, ofu onye na-emesighị ike na Liberia. Ọ ga-adịkwara gị mma. Ogbuehi 1 Lanu site Akajiakụ, anyị na-ekele Ogbuehi. Ngwa ka mkpọba Blessed Japan Zamic Friends Club, ekelekwara gị nwanne m. Otito dịrị Agba Ego Nkịtị, Agba Ego Nkịtị Youth Chairman, o kelekwara gị nwanne m. Chibakwa ụmụ Igbo anyị ọfụma, unu bụkwa ndị eze kwa. Ya gazie Agba Ego 1. Ngwa ka ejebe ebe Japan, original Japan, ego dị adị isi obi 1 wee na-ekele Mr. and Mrs. Kinsele Chukwudi Obiala osisi na-amị ego 1 na Monrovia, Liberia. Maka ekele ebe Chief Olowu Igbo Ariamụ Uduleti onwe ya ma ọtụtụ udo Olowu, aka na-ere ekike ndị Igbo eji mara ndị Igbo na Liberia. Jidekwa n'eziokwu, ndị ji akpọkwa afọ Ohaneze Ndị Igbo, iwe wekwala unu maka na anyị ma na-ejekwanye dịka ahịa dị emechi emechi. Ahịa anyị na-azụgide ruo n'ụtụtụ, mana ihe anyị na-ayọzi unu biko nụ ndị Ohaneze Ndị Igbo, ka anyị chịkọlata n'ime onwe anyị ọnụ ka anyị gwa onwe anyị nke bụ eziokwu. Ohaneze Ndị Igbo ga-abụ eziokwu, Ohaneze Ndị Igbo ga-adịgide. Ekelekwala m Ohaneze Ndị Igbo ndị na-eme ka ihe niile na-aga ọfụma na Ohaneze Ndị Igbo. Ezigbo onye Ohaneze ọ gaghị eri aka azụ, ọ ga-anọ n'eziokwu. Ibu ndị bụ ndị ezigbo Ohaneze, adịghị ego asịrị anọ n'eziokwu. Maka na oge okwu okenye dị anọ n'ụlọ, ego anwụọli n'ọgbọ, ọ bụ ndị eziokwu. Maka na aka ezi ọfọ bụ ndị na-ekwu n'eziokwu. Ije ekwukwu eziokwu ụbọchị ọfọ ga-ebi n'ikwe. Ọ ga-ejidekwa gị ụmụ gị ga-atakwa afụfụ. Ka gwakwa gị ịbụrụ onye Ohaneze kwuru eziokwu. Ọkpụkpa Chukwu wepụtara gị ka isobe ndị Igbo, isobe ndị Igbo ka ikwuchere ndị Igbo ọnụ ha. Ọ bụghị ndị Igbo zipụ gị ga na-asị asị, iwe dị n'aka azụ, ego ahụ ga-agbadokwa gị.